Omenala bụ enyi, ọdịnala bụ enyi, a na-egbu ala egbu, mba amala bụ enyi. Omenala bụ enyi, ọdịnala bụ enyi, a na-egbu ala egbu, mba amala bụ enyi. Omenala ndị dịrị ndị o, amala bụ enyi, nke anyị ga-adịrị anyị o, amala bụ enyi. Omenala ndị dịrị ndị o, amala bụ enyi, nke anyị ga-adịrị anyị o. Yes, ọmụwa Chinaza Adigbo. My people, ndị nke m, ndị be anyị, ekele m unu. Ọ Chinaza Adigbo onye egwu na-ekwu, ọmụ na-ekele unu. Nụkwara ka egwu m, ka olu m na-aha. Omenala bụ enyi, onye nkwu. Omenala bụ enyi. Maka na omenala kara aka, omenala siri ike. Omenala ka eji amara mba, ka eji amara obodo. Yes, obodo ọbụla nwere omenala, ejiri mara ha, ka ha si eme. Na-aghọta? Now, gị bụ onye na-asị omenala na omenala enweghị ihe ọbụla, ka etufuo ya, na onweghị isi, na ọ dị njọ. Nwanne, gwa gee m ntị. Kedu ihe bụ omenala? Ihe ejiri mara mba, ihe ejiri mara ndị a, ihe ejiri mara obodo a, na ihe a bụ ka ha si eme, na ihe a bụ omume ha, na ihe a ka ha si, ihe a ote ha si ebi ndụ. Mgbe anyị nwa na-aga school, a kụziri anyị, say, what is culture? Culture is the people's way of life. Yeah, people's way of life. Ka ndị si eme, ka mba si eme. You understand? Mmadụ abịala na ghọta too, ghọtakwuo more things, bịa ghọtakwuo onye ọ bụ, ghọtakwuo ihe nọ na ụwa anyị nọ n'ime ya, wee maa na even ọ dị beyond ihe ndị a kụziere na school. Aja ọsọ kụziere anyị elu. Omenala ka anyị si eme, how we do things, how we live our life, the principles, how we do things. Now, abịa n'ala anyị nwere ka anyị si eme. Abịakwa n'ala unu nwere ka unu si eme. Abịakwa na mba dị iche iche, ma China o, ma America o, ma gịnị, ha nwekwara ka ha si eme. Ghana ha nwekwara ka ha si eme. Ọnya bụ omume ka anyị si eme. Na gbadata n'ala Igbo, anyị nwere omenala Igbo. Omenala Igbo ahụ bụ ka anyị si eme. Gị bụ onye Igbo, omenala Igbo enweghị njọ dị. Okay, anyị nwere omenala, obodo ndị ọzọ nwere omenala. Na gị bụ onye Igbo, isi na ị gaghị eme omenala Igbo, ọ ịhụhụ omenala Igbo n'anya dịka onye Igbo ịbụ, mana ị hụrụ omenala ndị ọzọ n'anya. Kedu ihe bụkwa na omenala Igbo? Omenala Igbo kemgbe gboo, dịwara gboo, bụkwanụ ka anyị si eme. Enweghị onwe ihe bụ na omenala anyị dị nsọ. Kedu ihe eji wee mara Igbo bụ omenala Igbo? N'Igbo Igbo na-akpọku Chukwu okike. Igbo na-akpọku eke kere ụwa. Ana enwere ka anyị si akpọku Chukwu, enwere ka anyị si akpọku okike. Na ọ na-abụ abịa weta ọjị Igbo, weta mmanya ọkụ, weta nzu, wee kpọkụba okike. N'ọbụ ejiri mara Igbo wee bụrụ omenala Igbo. Anyị akpọkuo mmụọ ala anyị, mmụọ obodo anyị, maka na ọ dịwara adị maka nchekwa anyị, maka ngọzi anyị. Kpọkuo ndị nna anyị ha lagorola na mmụọ, maka ha ala mmụọ ha nọrọzi ebe a na-echekwa anyị, na-agọzikwa anyị, na-agbakwara anyị ọgụ mmụọ. Enwezie ndị nwere unfinished assignment among our ndị nwụrụ, ndị nna anyị ha, our ancestors, ma ndị nne mụrụ anyị, ndị ada, ha lọtakwa ụwa, maka na ha na-alụ ụwa.
then ndị nọkwa n'ala mmụọ a na-agbakwara anyị ọgụ. Na onye Igbo ga-asị na kedu ka ọ ga-esi wee kpọkwuo ndị nna nna ya, mana akwụkwọ nsọ ahụ ị na-agụ bụ Baịbụl agwa gị maka St. Paul dị asọ, St. Paul dere akwụkwọ Ephesians, Corinthians and all that, St. Peter akwa ha anwụchigo, ndị ahụ niile anwụsigo, nwekwe famili nke ha n'obodo ebe ha si. Onye nke a mbụzi onye dị wọdi gị nwa ireferensị ọnọ ya, mana bịazi na nna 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 gị mụrụ gị ọ ga-abụ ịkpọkwuo ọza maka na iwu nwa ya, offspring ya, isi na ihe ọjọọ. Ọkwa ya bụ omenala Igbo nke gị, ịhụzi nke gị n'anya ya. Ọ bụrụ otu esi wee condition our mind, kụziere anyị n'ọka, kụziere anyị na school mana Nollywood, ka eme anyị ka anyị kpọọ ihe anyị asị, mana nke ndị ọzọ adị anyị mma. Nwanne, tete n'ụra ahụ, tete n'ụra onye Igbo, tete n'ụra.